Yeah, because sincere apologies for my lateness. Bishop Obianankem, Kogidizamarom Noga stepped into the town. Bishop Chepeto came to see me briefly. So sorry for my lateness, Bikon. Nafana na wana monso. Ka ngozi nke onye nwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Nne m na Kristi tata bụ ụka nke 17 n'oge na-adị n'emume nke ụka. Anyị niile agbakọtago ọnụ ọzọ n'obi Chineke iji welu kene onye nwe anyị maka ihe ọma niile nke ọ na-eme na ndụ anyị, maka ebele ya, maka ndonye n'ọnọnyela anyị n'izuụka gara aga wedubata anyị n'izuụka ọfụ nke anyị banyere tata. Ka anyị na-ekene Chineke maka ihe ndị a niile, ka anyị na-ewere onwe anyị, na-ewere ezinụlọ anyị, na-ewere atụmatụ anyị niile dị mma, na-erunye n'aka Chineke, na-ayọ ka ọ na-edu, ka ọ na-agbazi, ka ọ na-agọzi anyị. Anyị nwere ọtụtụ ebumnobi ndị ọzọ, ka anyị natazi anyị isi a na runye Chineke ebumnobi ndị ahụ niile. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu emume nke Eucharistia n'ụwa site n'ikwupụta njọ anyị. Ekwupụta ngwa Chineke ji ike niile. Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebebe. Otito dịrị Chineke n'enu kasị enu.
ayịyọ Chineke onye bụ ike anyị na nchekwube anyị, ewepụ gị enweghị ihe bara uru, enweghị ihe dị asọ. Biko mụbaa ịhụnanya gị n'ime anyị, na-edu anyị, na-echekwa anyị, ka anyị jiri amamihe were ihe ọma nke ụwa na-agafe agafe na-agba mbọ maka ihe nke dị ebighị ebi. Ayọrọ ka site na dị nwe anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ abụọ nke ndị eze. Otu nwoke si Bashalisa bịa. O were iri ogbe achịcha abụọ si na mkpụrụ ọka mbụ nke ọhụrụ ya wetara onye nke Chineke Elisha. Elisha sị, nye ya ndị mmadụ a ka ha rie. Mana nwaodibo ya jụrụ ajụ sị, kedu ka m ga-esi enye narị mmadụ nwa ihe ntakịrị a? Ma Elisha zara sị ya, nye ya ndị mmadụ a ka ha rie, n'ihi na ihe Onyenwe anyị kwuru, ha ga-eri ya bịakwa rifọ ya erifọ. Mgbe ha rijuchara afọ, enwekwara nke erifọrọ erifọ, dịka Onyenwe anyị si kwuo. Okwu nke Sebruwa. Aka Onyenwe anyị na-azụ anyị, ọ na-egboro anyị mkpa anyị niile. Aka Onyenwe anyị na-azụ anyị, ọ na-egboro anyị mkpa anyị niile. Aka Onyenwe anyị na-azụ anyị, ọ na-egboro anyị mkpa anyị niile. Onyenwe anyị, ka ọrụ aka gị niile kelee gị, ka ndị kwere na gị gọzie gị. Ha ga-akọ akụkọ ebube nke alaeze gị, bịakwa na-ekwupụta ike gị. Aka Onyenwe anyị na-azụ anyị, ọ na-egboro anyị mkpa anyị niile. Anya dum ji ntụkwasị obi na-ele gị. Ọ bụ gị na-enye ihe ọbụla nri ya na mgbe ya. Ọ bụ gị na-asị aka were nye ihe ọbụla dị ndụ afọ ojuju. Aka Onyenwe anyị na-azụ anyị, ọ na-egboro anyị mkpa anyị niile. Onyenwe anyị ziri ezi n'ụzọ ya niile, ọrụ ya dum dịkwa asọ. Onyenwe anyị nọ ndị na-akpọku ya nso, ọ nọ ndị ji eziokwu na-akpọku ya nso. Aka Onyenwe anyị na-azụ anyị, ọ na-egboro anyị mkpa anyị niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi Pọl dị nsọ degara ndị Efesọ. Mụ onwe m bụ onye a tụrụ mkpọrọ n'ihi Onyenwe anyị, na-arịọ unu ka unu chegharịa na ndụ kwesịrị ọkpụkpọ Chineke kpọrọ unu. Dịnụ umeala, dịkwanụ nwayọọ, nweenụ ogologo ntachi obi, were na ịhụnanya na-edi ihe ibu unu mere unu.
gbaanụ mbọ mee ka ịdị n'otu ahụ mmụọ nsọ na-enye gbaa mgbọrọgwụ site n'inwe obi udo nke bụ ihe na-ekekọta mmadụ na ibe ya. E nwere otu ahụ na otu mmụọ, otu esiri nwee otu nchekwube e nyere unu niile bụ ndị Chineke kpọrọ oku. Ọ dị otu onye nwe anyị n'otu okwukwe n'otu mmiri Chukwu. Ọ dịkwa otu Chineke na nna mmadụ niile, onye bụ isi na onye nwe ihe dum, onye nọ n'ime ihe dum bịakwa si n'ihe dum na-arụ ọrụ. Okwu nke ose bụrụ ụwa. Ka nna onye nwe anyị Jesu Kristi tinye ihe n'anya nke obi anyị, ka anyị wee hụ ka olileanya dị n'oku a kpọrọ anyị si buo ibu. Onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ya si n'ozi mmadụ asọ nke Jọn dere. Jesu gafere n'akụkụ nke ọzọ nke osimiri Galili ma ọ bụ Tiberias. Oke igwe mmadụ so ya n'ihi na ha hụrụ ọrụ ịrịba ama dị iche iche ọ rụrụ site n'ịgwọ ndị ọrịa. Jesu rigoro n'elu ugwu, ya na ụmụazụ ya wee nọdụ ala n'ebe ahụ. Emume ngabiga nke ndị Juu dị nso. Mgbe Jesu lepụrụ anya hụ na oke igwe mmadụ na-abịakwute ya, o wee jụọ Filip, olee ebe anyị ga-azụta nri a ga-enye ndị a ka ha rie? O kwuru ihe a ka ọ mata ihe Filip ga-aza, n'ihi na ya onwe ya maara ihe ọ na-ezube ime. Filip zara ya sị, olee otu nke a ga-esi mee? Ọ ga-efu ego dị ukwuu ịzụta nri nke onye ọbụla n'ime ha ga-eritụ naanị nri ntakịrị. Otu onye n'ime ndị ụmụazụ nke bụ Andrew, nwanne Simon Peter, wee sị ya, e nwere otu nwatakịrị nọ n'ebe a, onye ji ogbe achịcha 5 na azụ 2 amịkpọrọ amịkpọ. Ma gịnị ka nke a bụ iji zụọ igwe mmadụ ha otu a? Jesu sị ha, meenụ ka ndị mmadụ nọdụ ala. Ahịhịa juru n'ebe ahụ. Ndị a niile nọdụrụ ala, ha dị 1,000 mmadụ 5. Jesu nara ogbe achịcha 5 ahụ nye ekene, wee kesara ha ndị nọdụrụ ala n'ebe ahụ. Otu aka ahụkwa ka o sikwa kesaa azụ amịkpọrọ amịkpọ. Onye ọbụla riri nke ọ chọrọ. Mgbe ha rijuchara afọ, Jesu sịrị ụmụazụ ya, kpokọtanụ iberibe achịcha fọdụrụnụ ka a ghara inwe ihe ọbụla a lara n'iyi. Ha tụtụkọtara ihe niile fọdụrụnụ n'ogbe achịcha 5 ahụ wee kpojuo nkata 12. Mgbe ndị mmadụ ahụ hụrụ ihe ịrịba ama nke a Jesu mere, ha sịrị,
n'ezie onye a bụ onye amụma ahụ na-abịanụ n'ụwa. Mgbe Jesu matara na ha na-achọ ịbịa dọkpụrụ ya n'ike chie ya eze, ọ gbalara n'ugwu nọdụ naanị ya. Oziọma nke oseburu ụwa. Otito dịrị Jesu. Nnukwu nna m ukwu, ụkọchukwu na-elekọta anyị niile anya maka esorugonu na famili ọkụ ya. Ndị ụka ekene m anyị niile oto dị Jesu. Tata bụ ụka na mmalite popu wepụtara maka iji wee kpee ekpere maka ndị okenye, the elders and the grandparents. Amara m enwe ndị n'otu a n'etiti anyị, the grandparents, ndị mụtagolo ụmụ ya ndị ikenye. Tata popu si ka wee tata wee na-eme gịnị? Na-echeta ha. So anyị na-echeta unu na-ekpere unu ekpere na-asị na ọ ga-adịrị unu mma n'aha Jizọs. Maka na ọ sị na okenye, of course ndị be anyị na-ekwu ya n'isi awọ bụ gịnị? Ngọzi, bụrụ onyinye. N'agbanyeghị na tata ụmụaka adị asọpụzuru okenye, mana omenala Igbo mere ya na nwata na-asọpụrụ gịnị? Okenye. Nwata anaghị abụ okenye ebe nna ya mee gịnị? Ebe nna ya nọ. Ndị be anyị nwere nsọpụrụ ahụ. Ọ na American and Western cultures ka onye ọbụla na-adịkwa. Asaghị m efere nke gị, eme gịnị? Nyesa nke gị. Mana na anyị bịara ọbịa ihe mee anyị ka anyị chefuo ihe anyị mere gịnị? Ife anyị bụ. Tata Jesu na-enye anyị nnukwu nkụzi. Ọ na-enye anyị nnukwu nkụzi n'ife bụ achịcha nke ofu onye ga-abụ nni nke gịnị? Mmadụ niile. Bread for one should be bread for what? For all. Anyị na-anya n'ife ọgụ nke mbụ maka na ozi ọma dị asọ na ife ọgụ nke mbụ kwuru maka multiplication of gịnị? Loaves, achịcha. Asịsị nri ya were okwukwe sisi nri ya kebenụ ndị mmadụ ekecha ife na-abọ mere. Emere gịnị? Erijuru afọ and onwere nke mee gịnị? Kenara n'iyi. N'ife ọgụ nke mbụ, Elicha ka mmadụ were achịcha wee bịa nye ya asị onye nke Chineke. Mana enwere ndị mmadụ n'okirikiri ebe ọ nọ wee na-anya fụ na ndị a na agụụ na-agụfa. O wee si were gịnị? Achịcha afọ mee gịnị? Kee ndị mmadụ. Asị ya, nna anyị ukwu, ọkwanwe obere achịcha a, kedụkwanụ ka o ji wee ga-ezu narị mmadụ n'ebe a? Ọ sị ya na akwụkwọ nsọ kwuru na fa ga-eri mee gịnị? Rijuo afọ. Ha kebi ya kegide ya, o mee gịnị? O zuo ndị mmadụ, eme gịnị? Erijuo afọ. Ewe bịa n'ozi ọma dị asọ, Jesu abịakwa na-akụzi nkụzi, ndị mmadụ wee na-eso ya maka ifi ọrụ ebube na ife dị ịtụba ama ọ na-alụ, bụ ihe kpatara ha ji wee na-eso onye nke mbụ n'ife ọgụ nke mbụ. Maka na ndị mmadụ na-enwe agụụ. Agụụ na-agụ mmadụ buru ibu, mana agụụ kachasị na-ebe agụụ maka gịnị? Agụụ Chineke. Agụụ Chineke na-agụ anyị karịa ka agụụ mmiri si agụ gịnị? Nnele. Ọ ife akwụkwọ nsọ gwara anyị. So ndị mmadụ wee na-esu ya ka fa wee na-anụ okwu Chineke.
mana Jesu maalụ na ka agụụ mmụọ na-agụfa na agụụ anụ arụ na-eme gịnị na-agụkwa azịfa. O wee sị Filip, ebee ka a ga-egota nri a ga-enye ndị a ka fa rijuo afọ ka ọ mara ifefa ga-eme? Mana ya nwa na onwe ya n'obi ya marụgo ife ga-eme. Na Filip sị ya, hei nna anyị ukwu, ị na-ekwuzikwa ka ịmaghị ife na-eme, negodo ihe na-ebe ebe ka ya esigote ya? O nwere onye a gwaburu bụ osiri ọha ya esi ndị mmadụ niile ya eri? Ebe ka asịgodi na enwere ego, kedu ebe ya eweta ego ya ezu ijigo ihe niile a? Amakwa na ndị ọzọ n'okirikiri ebe ọ nọ na-echekwa ofe ihe ahụ. Andrew wee sị na enwere nwatakịrị n'ebe a, mana ife o jikwa n'ụsọ ọsọ ogbe achịcha ise na gịnị na azụ na abụọ. Gịnị ka ọ bụ? Jésù gwa weta na ya si ndị mmadụ mee gịnị n'ala anyị. Is a perfection of what happened in the Old Testament, that only God can satisfy human what? Needs, the hunger in our souls. Only God can satisfy it. Ọ na-enye anyị nri nke anụ arụ ma na-enyekwazi anyị nri nke gịnị nke mmụọ. Ha nọrọ anọ ọsịfa ngwa kebe nọ ha kebi ya kesịa mmadụ niile rijuo afọ. Ọsịfa na a ghara inwekwa nke mee gịnị narị n'iyi tụtụkọta na ndị fọrọnụ ka kpojuo nkata gịnị 12. Ụmụnne nna Kristi, o nwere nnukwu ife ọ na-akụziri anyị. Number 1, generosity and kindness and love of God. Generosity and love of God. N'ebe anyị mee gịnị ebe anyị nọ, Chineke na-eneta anyị anya, na-emere anyị ife ọma, wee na-asị anyị ka anyị sikwazi n'ife ọma o meere anyị wee mee gịnị wee na-emekwalụ ndị ọzọ. Nke abụọ, compassion. Inwe, kedu ka esi ekwu ya n'Igbo? Obi ebere. Obi ebere ọ na-ebunite empathy and sympathy nọ n'ime mmadụ. Maka na ị na-anya Jesu Kristi, Chineke nwere ike ịzọpụta anyị in any way at all, mana o zitere nwa ya ka ọ bụrụ mmadụ. And Jesu Kristi ahụ bụ onye isi nchụaja anyị bụrụ mmadụ na ụdị mmadụ na-abụ n'ihe niile belụsọ ime njọ, mara ife bụ na agụụ na-agụ mmadụ, maka na agụụ na-eme gịnị na-agụ ya. Ọ maara ife bụ na ihe na-esiri mmadụ n'ike, maka na ife na-esikwuru ike. Ọ maara ihe bụ ide ogbenye, maka na o si n'ezinụlọ ndị gịnị ndị ogbenye. Ọ maara ihe bụ na a na-ebuso mmadụ agha, maka na ebusara ya gịnị agha. So he knew everything about us. Empathy and sympathy na-amalite site na gịnị compassion, inwe obi ebere. And onye nọrọ na ụdị ọnọdụ mmadụ nọ, iwe mara ka o si eme gịnị ka o si adị. Mgbe ahụ ka ị ga-amụ ihe bụ na agụụ na-agụ mmadụ, mara ihe bụ na akpị na-akpọ mmadụ nkụ, mara ihe bụ na mmadụ dị homeless, mara ihe bụ na mmadụ lụzuru ọrụ ya, mara ihe bụ na ahụ adịrọ mmadụ, maka na onye ahụ yara anara ama ka ahụ si eme gịnị ka o si adị. Ọ ya kpatara ịfụ ndị politicians oge ụfọdụ ị na-eche na ha ghọtara, fa ghọta ha, maka na ụfọdụ n'ime ha tabaghị afụfụ. Ụfọdụ n'ime ha ife dị ka na Naijiria amaghị ihe bụ ụzọ ọjọọ anyị na-agba, because na ha anaghị eme gịnị agba ụzọ ọjọọ. Mana ọ bụrụ na ị nọdụgo n'ọnọdụ afọ mmadụ ka o si adị, andọ ya kpatara na ọ dị mkpa n'ime ndụ anyị ka anyị na-enwe obi ebere n'ebe mmadụ ibe anyị mee gịnị nọ. Nke ịtọ bụ ịdị ka nwata. Ọ bụrụ na unu adịrọ ka nwatakịrị, unu ama mbarata na gịnị alaeze Chineke. Mgbe Jesu kwuru ka eweta ife a ga-enye, ndị n'ebe afọ na-eche echiche dịka okenye. Hey, nna ọkpọsọ $5 ka nna idoro onye isi na-asịsị weta ego ya eji wee gote ibe ya eri, gị ka $5 ọ bụrụ na nna ekwu ka mgba nkịtị. Onye mama nwere bigeti n'ebe a na o nwere ike weta ego. That was the mathematics. They were thinking like adults. But a little child in a bar was enwere m ogbe ise na gịnị na azụ na abụọ. Andrew si ozugbo nna ya okwu na o nwere nwatakịrị n'ebe a na ọ sị na o nwere ogbe ise na azụ na abụọ, mana ya ma nwere ife o ya apụ imenụ. O wee duje anyị na nke ịtọ, na Chineke nwere ike ime ihe dị mfe o mee gịnị o buo ibu. Ọ obi eji wee nye ya.
don't think that your gift is too small. Ife Chineke ga-ana gị bụ ihe ị nwere, ọ bụrụ ihe imero gịnị ihe ị nwere. Nobody gives what he has not, he or she has not. Ọ bụrụ na ịgụ ha akwụkwọ, Chineke enye ha anaghị ife ọ ga-ana onye ma akwụkwọ. Ọ bụrụ na ị dụrụ dọkịta, Chineke ama nna gị ọrụ onye dọkịta. Ọ ife ịbụ ma ife Chineke nye gị ka ọ ga-achọ ka isi na ya wee mee gịnị wee nye onyinye wee rụọ ọrụ ya ọrụ jeri ozi. Otu e nwere Igbo community here, a na-ekwu ife a ga-eme, Chineke ga-ene anya ine anya n'ime jụọ ife Chineke nyere gị mara ka ị ga-esi wee mee gịnị wee ji ya rụọ ọrụ maka ọdịmma nke gịnị nke mmadụ niile. And mgbe anyị mụtara ịdị selfless were onyinye afọ tinye ka anyị ga-afụ the miracle happening, that everybody will eat and be satisfied and nothing will be wasted. Man, I be selfish. You find out that what you have might stay in your house and you eat and feel that you are okay, and then some will be wasted and some will be somewhere doing what? Going hungry. I go for the mana mgbe anyị ghọtara na ọ dị mkpa na Chineke nyere anyị aka nri kwa aka ekpe ka aka ekpe mee gịnị kwa aka nri na ofu osisi adịghị eme gịnị emewe ọfịa. Ọ mgbe ahụ ka anyị ga-afụ na ife eme tata Chineke na-agba anyị tata bụ na anyị niile kwesịrị ịma na ife o nyere anyị nwụrọ nke dị too small. N'anya anyị asị mmadụ o nwere ike dị too small, mana n'anya nke Chineke o mee gịnị o buru ibu. Nke ise was the link between the physical bread and the spiritual bread, because na achịcha afọ enyere anyị n'anya okwu eji wee nye achịcha afọ bụ okwu eji wee na-erugharị achịcha na mmanya nke Jesu Kristo dobere anyị n'ụbọchị Monday Thursday na-emenụ nke a na gịnị na ncheta nke m. So ife o gosi bụ na enwere ife jikọrọ achịcha nke anụ ahụ anyị na-eri na achịcha nke ime mmụọ, maka na ọbụna dị ebe a kịta achịcha a ga-erugharị bụ achịcha anyị na-afụ anya, mana Chineke ga-agbanwezi ya ọ bụrụ gịnị nri nke ime mmụọ. And ọ bụrụ na anyị bịa na-agbakọ n'anyanwụ achịcha nke ime mmụọ na-eri achịcha nke ime mmụọ, mana anyị enweghị ike inyekọrịta shia the material one, ịma na ife a na-eme gịnị eme gịnị ọwụọkọlọ. And achịcha afọ anyị na-anyawa anyị na-abịa anara arụ Kristi amem. Mgbe na-anara iwe na-echeta na ọ bụkwa na Jesu Kristi bụ onye nyawara achịcha ha wee sị gịnị naranụ m anyị na-eri ya, therefore na anyị richaa ya anyị pụọ anyị anyawakwa onwe anyị na-eme gịnị na-enyekwazị ndị ọzọ site na onyinye Chineke nyere anyị. So ụmụnne na Chineke, ife Chukwu na-agwa anyị n'ụbọchị tata in summary bụ ka anyị na-anata arụ n'ọbara Jesu na Eucharistia dị asọ, ka anyị na-amata nnọọ onyinye nke Chineke nyere anyị iji wee nyejuo anyị afọ, zụọ anyị nri ka ike wee dị anyị na njem anyị na-eje, and na onye nyere kwesịrị ka o mee gịnị ka o nyere ndị ọzọ aka. So ka anyị ọnụ Chineke na aja misa site na nneta anya ka Chineke na-eneta anyị, ka anyị sitekwazi na ya na-enetakwazi ụmụnne anyị, ma ndị anyị ma ndị anyị na-amara, maka na mgbe aha ka ụwa ọfụ ga-abịa n'etiti anyị, ụwa ọchịchọ nke onwe na-adịrọzi sọ na ya. I wonder ka ọ ga-adị ma unu mee imagine bese ya anakọta n'ụwa wee sizi ya na selfishness adịrọzi na ọchịchọ nke onwe adịrọzi. Just look at ife a na-eme na house. Ndị mmadụ na-aṅụ ọya na-egbu ndị mmadụ, ife na-esiri ndị mmadụ ike, elu ebe aha na-eme politics. A na-achọ anyị kweta kịta na nke a mere ife na ọ ya bara pati anyị, anyị kweta kịta na nke a mere ife ọ ga-abara pati anyị, enwere ike lose election, enwere ike nke a ewee jidekwuo ma media divide according to party levels. Ndị mmadụ akpọ onwe ha asị, dị ready to kill each other because of gịnị politics. And ụfọdụ n'ime anyị abịago na-etinye aka n'ụdị ndụ afọ n'ime onwe anyị n'ime ogbe in our relationship with one another. But common good
ọdịmma ga-eme gịnị? Nke mmadụ niile ga-eme gịnị? Ga-ebu ụzọ. Chineke were onwe ya chụọ aja. Jesu were onwe ya chụọ aja. Anyị onwe anyị kwesịrị iji onwe anyị chụọ aja ka o wee dịrị anyị mma, dịrị ndị ọzọ mma, site na Kristi onye nwe anyị. Udo dịrị unu. Ekwe m n'otu Chineke n'ojike niile, onye mere n'igwe na ala, ihe dum a na-ahụ anya ya na anaghị ahụ anya, ya n'otu onye nwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa tụ ụwa niile, Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si na ezi Chukwu, amụrụ ya mụ eme ihe eme, ya na nna bụ otu ihe n'ihe ha ji bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata, were arụ na arịa site na mmụọ nsọ, ọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontius Pilate, ọta ahụhụ, ọnwụọ, enye ya, o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwuo, ọ rọgoro n'eluigwe, nọdụ n'aka ndị Chukwu nọ, ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya, ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe, onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe na mmụọ nsọ, onye nwe anyị na-enye ndụ, na nna na nwa pụta, onye a na-esebụrụ na-etokọdo ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịanụ. Amen. Ekpere nke ndị kwelụnụ, mmadụ ịtọ ga-edu anyị n'ekpere. Chineke onye fụrụ anyị n'anya, anyị agbakọtago ọnụ dịka ụmụnne iji were nyawa achịcha, iji were kpọkụkwazi afa nsọ gị n'ụzọ pụrụ iche. Anyị na-achọ iwere ọnọdụ anyị niile wee gosipụta gị, na-ayọ ka iche ntị ma nụrụ anyị ya anyị. Ka anyị natazie esi a na-arụnye Chineke ebumnobi ndị ọzọ, ka anyị chetakwazi na aja masị ya n'ụzọ pụrụ iche nwanne anyị na nna anyị Pa Egwem Konkwo, ka anyị chetakwazi Emma
okeke na ezinụlọ ya ndị na-ayọ ajamasị n'ụwa na-ekenekwazi Chukwu ka chetakwazi nwanne anyị nwoke n'ụzọ pụrụ iche Charles onye ụlọ onye Chineke si n'etiti anyị kpọrọ ka anyị runye ya n'ụzọ pụrụ iche na-ayọ Chineke ka o mepelie ọnụ ụzọ nke Paradaịs ya na ka ọ kasịkwazi ezinụlọ ya obi. Were m ihe dị gị mma, enye gị onwe m, biko were m ihe dị gị mma, Jizọs. Were m ihe dị gị mma, enye gị onwe m, were m ihe dị gị mma, were anyị ihe dị gị mma, enye gị ndụ m, biko were ya m ihe dị gị mma, Jizọs. Were m ihe dị gị mma, were m ihe dị gị mma. Chineke onye fụrụ anyị n'anya, anyị eburugo ọtụtụ ebumnobi anyị gosipụta gị n'ụbọchị tata n'ụzọ pụrụ iche ka anyị ji anya mmiri wee na-erunye nwa odibo gị n'aka gị, nwanne anyị nwoke onye so anyị welu na-achụ àjà n'ebe n'ụwa, onye so anyị na-enyekwazili ndị ọlta savas anyị aka, onye gbalụgo osiarị n'ụwa anụnwa, onye kwelu n'ezie na gị bụ Chineke bụ chi ya, ọbụnadị mgbe o si n'obodo onunwa na-anachi ya n'obodo nke amụrụ ya, o kwelu amen ya kwenye na gị bụ Chineke. Ọ natakwazịrị gị na sakramenti nke Eucharistia welu sị ka gị bụ Chineke bịa n'ime ebili mgbe niile. Eze nke ebube ịgwala anyị n'akwụkwọ nsọ si na onye ọbụla kwupụtara gị n'ụwa anụnwa, ị ga-ekwupụta ya n'iru nke nna gị nọ n'eluigwe. Anyị na-ayọ ka ebe ọ bụ na Charles onye ụlọ kwupụta gị n'ụwa anụnwa, anyị na-ayọ ka ikwupụta ya n'iru nke eze bi n'eluigwe. Ekwekwana ka nwa odibo gị zute afụfụ nke njọ, ekwekwana ka nwa odibo gị zute ihe ọbụla nke ga-eme na ọma afọ iru gị, kama site n'obi ọma nke anyị ji gbakọta ọnụ n'ụbọchị tata bụ 17th Sunday in the ordinary time of the year, ka iji obi ọma anụnwa wee nabata nwa odibo gị, ka imepelie ọnụ ụzọ nke Paradaịs n'afa Jizọs Kraịst onye nwe anyị.
na ụmụnna m ka aja mụ na unu na-achụpụ ihe ga-asọ Chineke jike niile nara nụ. Dị nwenụ, anyị eriela olili ahụ n'ọbara Kristi bụ ihe ncheta ebighị ebi. Onye nwe anyị, biko nara onyinye ndị a anyị siri n'ọtụtụ onyinye nyere anyị ghọtara gị, mee ka ike amara nke gị na-arụ ọrụ n'ihe omimi nke kacha nsọ, doo omume anyị nsọ na ndụ, were dubata anyị na aṅụrị dị ebighị ebi n'ụwa ọzọ. Ayọrọ nke a site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị na onye lụnọ welite n'obi ya nọ, ka anyị nye n'ụdị nwe n'Chukwu anyị ekene. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile, o na dị nsọ Chineke jikere na onye ji ụwa tụ ụwa niile site na Kristi dị nwe n'anyị, onye jiri ihe ebere o nwere maka mmehie mmadụ kwere ka mụọ ya na Virgin Maria. Ọ gbapụtara anyị n'ọnwụ ebebe site n'ọnwụ ọ nwụrụ n'elu obe, bịa si na mbilite n'ọnwụ ya nye anyị ndụ ebebe. N'ihi nke ya anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-eto ebube gị oge niile na ukwe na-ekwe. Nna anyị nsọ ezi eso gị na-edo ihe dum nsọ, anyị arịọ ka ido onyinye ndị a nsọ erukwasa ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị arụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ nke o jiri aka wee nara o were achịcha nye gị ekele na otuto, nyawa ya nye ya umeazụ ya sị, naranụ nke a rienụ ya unu niile, nke a bụ arụ m ka a ga-eduru nye maka ụlọ. Otu ahụkwa ka o siri mee mgbe ha richara anyị anyasị, o buru iko mmanya nyekwa gị ekele n'otuto, bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe, a ga-agbanwe ihu nna n'ihi mmadụ niile ka e were gbaghara njọ, na-emenụ nke a na ncheta nke. Ka anyị kwupụtarụ n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị,
anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mma ikwuru n'ihu gị na-efe gị. Anyị ji ume na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, menụ ka ịhụnanya gị jupụta ya. Gọzie Pope anyị bụ Francis na Bishọp anyị bụ Nicholas na ndị ofe ọlta gị niile. Chetakwa ụmụnna anyị ndị ji okwe wee gaa n'ezu ike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meela anyị niile ebere. Ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstọl na ndị nsọ gị niile ndị mere uche gị na o wee keta ndụ ebube. Ka anyị sorokwanụ ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-esonye bụ Kristi na-esikwa n'ime na n'aka ya na ịdịkọ n'otu nke mmụọ nsọ na-enye gị bụ Chukwu nna jike niile nsọpụrụ na otito niile site n'ụwa ta ụwa niile. Nna anyị nọ n'eluigwe, zọpụta anyị na-arịọ ka o sebụrụ ụwa n'ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka zọpụta anyị niile na njọ oge niile. Anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstọl gị, udo ka m na-arapụrụ n'udo nke m ka m na-enye unu, elekwa n'anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na-edikọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, ịbụ onye dị ndụ na-achị ebe. Udo nke o sebụrụ ụwa dịrị unu mgbe niile. ụmụnne m na Kristi, nenu nwa atụrụ nke Chukwu, nenu onye ahụ na-ekpochapụ njọ nke ụwa. Anyị niile nwekwa onye isi ọma bụ ndị akpọ n'ori nke nwa atụrụ Chineke. Ka arụ n'ọbara Kristi chekwaba anyị niile wee rue na ndụ ebebe.
Ka anyị yọọ ayịyọ. Dị nwenụ, anyị eriela oriri ahụ n'ọbara Kristi, bụ ihe ncheta ebi ebi nke ahụ nke nwa gị. Anyị na-arịọ biko mee ka oriri nke a wetara anyị nzọpụta nke nwa gị Jesu Kristi nyere anyị na ịhụnanya nke ọnụ na-enweghị ike ịkọwapụtacha. Ayọ nke a site na Kristi onye nwe anyị. Otuto dịrị Jesu. Otuto dịrị Jesu. Otuto dịrị Jesu. Second collection for landscaping of the church. Why? The annual Catholic appeal is once again in progress. Our goal is $22,152. As of now, we have $9,025 in pledges. Please, if you have pledged, put your envelope in the box. If you have not, collect the envelope. The envelope is at the back, and do your own part. Unumana, part of that money, or spill it, or go to the diocese. The spillover is always coming back to us here at the parish. Because we are still having flower circle available for dedication throughout the summer. And a landscaping, and when they dedicate the flower circle. The minimum donation is just $25. Because I buy number. Sanitize your hand as you enter the church, or if you have not, and wear your mask too. For akụkọ na-akọ ọbụrụ si ezigbo akụkọ ka anyị wee gbanarị etu anyị si gbanarị gị in Jesus' name. Biko ịbata ime ụlọ ụka, from the back there, put off your phone or put it in silent. Is a mark of disrespect, not only to the priest, but to all of us sitting here, and to God himself that we worship, that Naganako Kafod and Ari, or the very bad. Biko, Anamayoy, Ibatani Monoka, Ibanyo your phone. The call can wait. If you look at it in silent, and you decide to answer it, you go outside and answer it, but do not distract the church. Dịka Fada si wee kwuo, unu nọ na nwanne anyị nwoke Charles onye ụlọ naba just 2 weeks ago rapụrụ na Nigeria yesterday. Anyị na-ekpere ekpere ka Fada si wee kwuo, and anyị ga-continue na-ekpere ekpere ka o luo na nke Chukwu, maka na ọkọ na vineyard ya. Onye bụ onye na-enedebu ndị ụmụazị a na-asa mass.
before Yabia. Kampurobi Charles, Kampurobi Ndine Kwelu Graga. Amen. I can add the levy for Pakonkwo Uche Konkwo's dad, Bikobo Nekubero, Ibambo, Solomon Nononoka, Inye Solomon, and I say again, Abo Nijiro Cash, you can sell it to me. My phone number, you know. Anyị na-enwe good news. Ugo Martin na Chioma Ugochukwu na-aṅụrị maka ihe ọma bịara ha tụrụ ife ọma nwa ha. Adịfa na-aṅụrị, anyị nwa na-aṅụrị. Kọlụnụ Jizọs aka. N'Owerri, on December 30th, ka Ifeoma be Ugo Martin ga-agba akwụkwọ na Sumter. Agbọsị akwụkwọ ebe anwa gaa na the Mega Event Center wee kụzie ngaji n'eze. Ịgbadata n'ụlọ anywhere isi wee na-eje isi Anambra, isi Enugu, Ebonyi, Owerri, Sumter and Mega Event Place, Ada Achụya Achọ. Ị ga-afụ ya, biko onye ọbụla mark your calendar accordingly. Ka anyị just support onye nke anyị. Imokeke na-eme Thanksgiving today, nyana Charity nwunye na ụmụ ejima. Fasi ka ngwa unu na parking lot na-enwe take away faji agbasa ụka. Ijeba welu nke gị na-abanye moto gị na-ana. Tata bụ ụka eji agọzi ụmụazị anyị. Mmesi announcement agọzie ụmụazị. Unu apụta agọzie unu. And tata kwa a ga-agọzi special group of people. Father, ịma na mgbe fada anyị na-ekwu okwu Chukwu, Father, by the way, sorry, no, mana last year anyị afụrụ gị maka COVID chụrụ onye ọwụda onye gbakọta ọghara ibie. Mana you are welcome. Ka o si wee kwu wee jụọ ajụjụ ma enwere ndị grandparents. Anyị nwere grandparents, and for that anyị agọzi fata ndị grandparents. Emesi announcement gọzisie ụmụazị. Unu apụta agọzie unu maka na ọlụ unu na-alụ wee ruo grandpapa na grandma. Ọ dịrọ izu. Otito dịrị Jesu. Anyị enwe birthdays. Birthdays, we have two. Upon you, in the name, may the blessings of the Lord be upon you. Happy birthday, happy birthday, happy birthday to you, happy birthday, dear birthday. Ono mana obligation to be at Mass is in full force. We can't say that enough. Makandina watch na internet. Yabanoka except Maruadro Biko. Owo na rodege ebia oche anyị dị empty. Ebia no dane ka anyị na gị mekọrịta na Father Sina. Ị na-emekọrịta gị na nwanne gị na-emekọta Chineke na onwe ya na-eme gịnị a na-adị happy.
And one anniversaries. New, and when they be allowed for the first time to our parish. That's all.